ịchọ ịmụ ọlụ ịbịa njekwa ọlụ gị ụgwọ ebe ya amụ ọlụ maka mmadụ na-enye gị ego steji, you understand? Mana ịmụ ọlụ nweta ego nke 100 billion ịzụta 10 million naira ị ga-aka enjoy ya da 10 million karịa 100 billion mmadụ na-ele pure water. Ọ na-aba ịpụta eburu baf pure water oge anyị pempe anyị jee n'ọgbọ ezi ma ọ bụrụ na pure water anyị ejuru ozi oyi mmadụ kwa anyị aka pure water a ga-akụwasịa enye anyị 500 naira anyị adịkwa happy. Mana onwere happiness tọkala elu jụọ onye ọbụla lee pure water na ụmụazị. Onwere happiness tọkalịsị elu na iji aka anyị lesia 1 bag 2 bag lete 10 bag lete 200 mụọ ọlụ. So these two people kunu malufa in case of echi all Zeus ka fabosi faje mesia enquire nsi na nwobele ego nji kwọlụ n'ụgwọ ọlụ unu amụkwa ọlụ afọ onwekwu ihe makali ọlụ aka ị na-ege ntị ọlụ aka onwere ihe makali ya ibido n'oge zọba onwe. Nigerian government don't care, I swear, and they onaghị ma na ịmara akwụkwọ ịzọbagodo onwe ịghọtago English ya fiagodo na arụ na what is it now? Maka this year achọghịzi m ị na-enye sisi ndị mmadụ ego inye mmadụ ego olifu chọọ ịmụ ọlụ ịbịa njekwa ọlụ gị ụgwọ ebe ya amụ ọlụ maka mmadụ na-enye gị ego steji, you understand? Mana ịmụ ọlụ nweta ego nke Igbo bụ Igbo ọkwa mmadụ ka eji aga afọ m ụmụazị na-aba onye nke a na-akwabara onye nke a na-akwabara mgbe onye nke a ada aga ije mgbe onye nke a nọrọ ya wee sifa faje chọọ ihe faya onye nke a si na ọshọtụ ka ọ chịrị mụ onye nke a si na nnukwu moto so faya je cheki ebe faya anya mụnwa kwụọ ọdụ ụgwọ maka disie achọghịzi m ị na-enye sisi ndị mmadụ ego inye mmadụ ego olifuo ya ịchọ ịmụ ọlụ ịbịa njekwa ọlụ gị ụgwọ ebe ya amụ ọlụ maka mmadụ na-enye gị ego steji, you understand? Mana ịmụ ọlụ nweta ego nke ọba gị aka oge m na-ele pure water ọ na-aba ịpụta eburu baf pure water oge anyị pempe anyị jee n'ọgbọ ezi ma ọ bụrụ na pure water anyị ejuru ozi oyi mmadụ kwa anyị aka pure water a ga-akụwasịa enye anyị 500 naira anyị adịkwa happy. Mana onwere happiness tọkala elu jụọ onye ọbụla lee pure water na ụmụazị. Onwere happiness tọkalịsị elu na iji aka anyị lesia 1 bag 2 bag lete 10 bag lete 200 naira efu ego anyị lete na pure water ọ ya aka ebe ọbụla mmadụ nye gị mmadụ nye 100 billion ịzụta 10 million naira ị ga-aka enjoy ya da 10 million karịa 100 billion mmadụ nye gị. So the best thing we are doing this year ọ bụ na eche gwa akwụkwọ mụọ ọlụ. So these two people kunu malufa in case of echi all Zeus ka fabosi faje mesia enquire nsi na nwobele ego nji kwọlụ n'ụgwọ ọlụ unu amụkwa ọlụ afọ onwekwu ihe makali ọlụ aka ị na-ege ntị ọlụ aka onwere ihe makali ya ibido n'oge zọba onwe. Nigerian government don't care, I swear, and they onaghị ma na ịmara akwụkwọ ịzọbagodo onwe ịghọtago English ya fiagodo na arụ na what is it now? Unu ka kwutegodo ya na nke a bụ common thing. How many poem and